Ndewono ndị ọma, ekelekwa m unu. Oge eruokwala maka ihe ọmụmụ anyị ọzọ bụ Muta Asusu Igbo n'ihe onyonyo anyị Enyimba TV. Na nke taa anyị ga-aga n'ihu n'ihe ọmụmụ nke ọnụọgụgụ asụsụ Igbo. Cheta na anyị akụziburula gị ọnụọgụgụ asụsụ Igbo malite n'otu ruo n'20. Na nke taa anyị ga-aga n'ihu malite n'21 ruo n'40. Abụ m Ezinne Mmadụ, onye nkụzi gị. Ngwa bịa ka anyị gaa. Anyị na-amalite n'21, 21, 21. Iri e a b u o ni a o t u 21. 22, 22. Iri e a b u o ni a b u o 22. 23, 23. Iri e a b u o ni a t o 23. 24, 24. Iri e a b u o ni a ni o 24. 25, 25. Iri e a b u o ni a si e 25. 26, 26. Iri e a b u o ni a si e 26. 27, 27. Iri e a b u o ni a si a 27. 28, 28. Iri e a b u o ni a si a t o 28. 29, 29. Iri e a b u o ni a t o li u 29. 30, 30. Iri e a t o 30. 31, 31. Iri e a t o ni a o t u 31. 32, 32. Iri e a t o ni a b u o 32. 33, 33. Iri e a t o ni a t o 33. 34, 34. Iri e a t o ni a ni o 34. 35, 35. Iri e a t o ni a si e 36. 36, 36. Iri e a t o ni a si e 36. 37, 37. Iri e a t o ni a si a 37. 38, 38. Iri e a t o ni a si a t o 38. 39, 39. Iri e a t o ni a iti o li u 39. 40, 40. Iri e a ni o 40.
eji m n'aka na ịmụtala site n'21 ruo n'40 ma na-ekele gị n'ụzọ pụrụ iche maka ịnọ ebe a wee kirie ma mụta ọnụọgụgụ n'asụsụ Igbo. Ama m na ị gaghị echefu ya mana ọ bụrụ na ọ gbaa gị nchezọ lataghachi na ihe onyonyo a n'Enyimba TV maka irie ka ị nwee ike mmụtakwa ma chetaghachi ọnụọgụgụ nke asụsụ Igbo. Cheta na anyị mụrụ site n'21 ruo n'40 na nke taa. Chebirikwa anyị mgbe ọzọ anyị ga-ewetakwara gị ihe omume anyị bụ Muta Asusu Igbo n'Enyimba TV. Abụ m Ezinne Mmadụ, onye nkụzi gị, na-asị gị ka emesịa.